ụmụnne m ọ na hwekwerechi ọnwa nọ nwa nwa mba nnọ awụchasịala nụmo otu a ka ọ dị biko ihe m na-eji m nọ m were oso were ije bịa koro ọnọgwụ ka ụnụ were ihe mere onye ọzọ mụrụ agụ enweghị onye nwụrụ nọ na-alụta bịa correct mistakes ya ele ebe okwu m na-aga anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na ada nne die na die ha chọrọ igbu onwe ha nsọ gịnị nga ịnọ nga na ele otu isi gba nkịta ada nne di na di echi igbu onwe na nwaanyị mba nọ m za ya sị na ọkụ agbawala na kampụ ndị iro ya sị m na mgbe ya matara die na-enwe otu ọ rụrụ die ha alụbekwana na ya regekwana ya nwere biznes n'aka ya na ọ wụ sararam di ya rekpute as a humble man na di ya wụ n'ụwa niile gbakọgodo si na onye na ugbo ene na ọ wụ onye oshi ma iwepụta ihe o zuru with evidence na enweghị ihe ga-eme ka die kwere na onye ahụ wụ onye oshi na ada nne die dị very smart na mperete na ọhị ma nwaanyị ka n'isi na ọ na nwaanyị kpawa ekete gị na-ajụsụ na-anọkwa nwe very neat ọ ga na-egbu na-abụ ọtọ anya and enweghị ị ga-emenwe about it gị na-agba shaka ya na-emekwa ihe ọ na-eme na ada di ya enweghị ike ibelive na ada nne di ya nwere ike ime ụdị ihe dọtụ ma ọ na ojibe anya gide nwaanyị mba nọ m zọsịa na enyi ya nwoke nwụkwanụ di ya mgbe ha alụbeghị ebido gadawa before mara ya sọpọtụ di ya kwajie di ya kwujie ada nne di ya dịkwa wee na ya nyere di ya aka nwụkwanụ nwanne ya nwoke mgbe ya na-asọpọtụ ada nne di ya na-eme ka ezigbo mmadụ na ya nọ na nwoke na-ehepụkwa nwaanyị na-ehepụ nwoke mana ngwa ngwa ehepụgidere di ya sọpọtụ gide nwanne ya nwoke ya rigoro ada nne di ya hụjie gbururu ka eke nji aba o ruo mgbe di ya hụjiri na ọ na-abịa ịlụ ya ada nne di ya bido ya gbọsịwa venom ya n'ọnụ o kweghị ekwe ya ga-agbọsa ebe mma ha nọ ya ga-agbọsa ebe senior brother ha nọ ya ga-agba ebe niile ọ gara agbọsakwa na ha agwa ya sị na ha ma ije nwanne ha nwoke na this lady na ọ ga-ara ahụ iseparate ha na sị hapụ ha na the lady wụkwanụ ezigbo mmadụ ọwụ ha jọ mmadụ ọ gbugidere ndị ka ahụ ekweghị ya di ya hụjie lụọ ya na di ya ebiri na nwaanyị mba nọ mza ozugbo di ya lụrụ ya kpam ọrụ ka ihe a na-akpọ iron sharpenet iron ego abịa di ya nọrọ nga nọ si ya ga-agbapụ gagawala bekee ya gwa di yes na ọ good plan na ọ ga-eme ka ya fine na o shiri ike ya ma di na di ya wụ alụta na ọ ga-ala bekee na ọ ga-alụta na nwaanyị mba nọ mza na ọsọte di ya shiri mmaga plan gawa Belgium rutekwana lụta ada nne di ya nọ phone 24 hours enweta o shiri convince di ya nụtara enwezi ihe o ji okwu ya eme enwezi ihe o ji ekpero ihe ọbụla ada nne di ya kwuru ihe di ya na-eme to the extent ala niile ọ zụchiri na ọwa ada nne di ya ka eji azụga ya gbakwa na nkịtị ya na-ele nwoke ya mụrụ ụmụ nwoke 3 ụmụ nwaanyị 2 na-eli ada nne di ya lụọla dịka ekwu ụmụ ebe ahụ ka ya gbana ya nkịtị nwaanyị mba nọ m zọsoro otu echi ya akpọwa di ya na fonu si ya dịghị afta onye zọchigara ya ala nọ mana e nwere ihe a na-akpọ mbata akụ na ada nne nga alụọla di ị nwere senior brother nwee ka etoro ṅụ yuzu na ndị ka nwoke zọchiwanụ property nọ ya gwa di ya na ada nne ya agaghị ahụ ya ada ma ada kpara ya gwagwa di ya si ya na ya ahụ ga di ọkpara nne ya asị ezigbo mmadụ ọ naghị asọpọtụ ihe ọjọọ o nwere obi mmadụ ọ ga-emeli mmadụ ihe ọjọọ mana ọ hụ na ada nne ya wagwọ di ọkpara nne ya kpọwa di ya si ya na o ji aka emebi ụlọ ya na ofu ihe ọ na-aga emewo ere nwanne ya nwaanyị elu ka 1 2 na another thing na ụmụaka nwanne ya nwaanyị mụrụ nwoke ọzọ ebe ọ lụrụ di ya na di ya nọkwa n'obi ọma na-enweghị ka ọ ga-awụ nne na nna ya mana ọhụ na ụmụ amụ nwunye ya mụrụ ya si forever and ever na their father na-enweghị ihe ya chọrọ ịgwa because of obiọma na-enweghị mgbe o ji mbụ nwere ekpuru ihe mgbere ihe ọ na-agwa ya wụ ya wururu mbaba na ya wụ butterfly ka ya wụrụ wururu mbaba ya mana otu ụbọchị ọ ga-echeta na ihe nwanne nwoke nwanne di ya kedị ọkpara gwara di ya nwaanyị mba nọ mza ọ sị ya sị mba na ya so nwoke n'ike na-akpụ na ihe ga-emebi na something dị wrong ebido were aha di ya bawa na ekpere gbarịwa kpewe midnight ote ka ya ga-ekpe ote ka ya ga-eti akpụ di ya sị ebe ọ bụla eji siligapụ ya midnight ya ga-ekpe nwaanyị mba nọ na m ge ntị o ruo ka ya mechara otu ekpere ya emechara 7 days kpọọ di ya na phone first time in how many years di ya si ya sweet him ọ dị m n'obi m lollipop m
ọ si asị biko were to phone ahụ nye to Mr. ya gbe aha di ya Joyce no ya nwa ya na di ekwuge na wa mazi ha oli ele ka o ji ekwu otu ọ si ya chiwa si na aha ka ọ kpọga ya na o medogekwa ya obi na ọ dịkwa aka ya na elebe aha voice ka na aha ndị ka nọ kemgbe echi nọ na ya were dezo ọ si di ya dakapụ n'ọchịchị wachi wiricha onwe ya were opportunity asị mba before nwaanyị agata ọnụ ha ihe n'ọtọ ya gwa di ya si ya na ala niile a nwanne ya nwaanyị zụkọgara biko ya gwa ya eziokwu na how many property ka ọ zụrụla ya nwanne di ya di ya gwa si na ya azụọla about 5 empty plots of land na 2 ka construction gaga on n'ime ha now na ya don were na ya ga surprise ya ọ si ya gwawa di ya si ya na enwere otu ọ ga-eshi nwere ihe ọ ga-emenwu ka ọ mata ma enwe ihe mere ya ebe ahụ ọ nọ ma nwanne ya nwaanyị ọ ga-ewepụtawu property ndị a release ya ụmụ ya n'ihi na enwe ka ebu alaga ụmụnna ya na o ji ụmụ nwoke 3 na o chetakwa ịhụnanya bonding ya na diọkpara before ya pụwa na ọwụ taa ka ọ chọrọ isi kpata ego bufufu ihe niile buga ebe na ọga anya somebody ya ma na ọ ga-enye nwa akaụntụ ọ si di ya si ya don't worry na ihe ogbo okwuru ya si na ya ga-eput into consideration na mkpọtọ ga-akpọ mgbe na-adịghị anya mana ụjọ atụle na enwere ihe ya chọrọ ịchọpụta na enwe ndị news ọ nọrọ tomorrow na ihe mere ya na ya gwa Adanne di chilata juori ya documents ala niile ahụ ụzọ bụrụkwana ya ga-eji ya ebe a niile ya rụrụ ụlọ nọnọrọ ihe ya na-ekwu ya si nwaanyị mba nọ mza 2 weeks later di ya na enyi ya nwoke aga mee plan di ya gbotoro na street wụrụ ihe tomatoes ka awụrụ hụ n'obi bịa ntukpo ka awụrụ n'ala somebody video di send ya Adanne di na ya biko na ọ ya na nwanne nwoke bi n'ofu ụlọ na nwanne nwoke gara ga ebuo drug ndị polisi achụwa ya agbawa ọsọ agbagbuola elekwa ozu ya nga na ya biko kpọọ ụmụnne ka ama enwe ike sendeta ego n'ihi na ishi Belgium buru ozu lọtawa na Nigeria na ọwụhụ obere ego si biko ka emebulata ozu ya bịa lie ya nwaanyị mba nọ mza ihe somebody sendoro nwanne Adanne di na WhatsApp ozu picture ozu dị ebe o gbotoro nwa Adanne di akpọwazie na phone na enwere onye sendere ya something ya sị mba o na enwere onye gwara ya anything ya sị mba o ya sị enwe onye gwara ya anything ya sị mba now ya na one day another person akpọ ha kwa ya na phone ya nwa nwunye ya nwa kpọ ya na data na madam ya sị ya na agbagbole di na ha gbalịa chọọ wee sendeta ego ka enwe ike bulata ozu di na-ebubana ya mortuary na ọwụ na anọ 1 month abịa ahụ be claim na agakwaga lie ya na cemetery ha ọ gba ya ọgụ na ha sendeta ego na every proof o nidiri ịma ma di ọnwụọ na ya ga-esendere ha na ka enwe ike bulatara ya ozu di ya sịkwanụ mba na ha agaghị esendeta ego mana ha chọọ lọya tinye aka n'akwụkwọ na ego ụlọ ọbụla somebody ji sendeta bulata ozu na ozu a lọta ha hụ ya confirm ọ nọ die na ha kwụọ ụgwọ expenses eji bulata ma ọ na ha ejighị ego for now ka ọ hapụ dị ka na-egwu ha wayo ọ si efe ntị na ya chi enwu bịa cheta na enwere ihe di ya gwapere na ihe ọ ga-agwụ n'eziokwu otu obi sie ya ma ihe na-akasi ya obi ọ si ebewebe kpewa ụmụnne di ekpewa onye ihu kpewa onye azụ silekwe somebody kpere na phone ugbu a Adanne di eso dị egwu na ahịa akwa ndị wayo na ha ebulata n'ozu first ka mgbe ha ebulatara ozu amara ihe a ga-eme diọkpara nne ya gwa eso nwa ya ga-eji si bulata ozu ha chenjikwana their mind aga anọ ha from them na ihe mere n'ụwa ọ dịla ka ọ ga-adị na nwa ozu nwanne ya agaghị atụ na mba ka ya erecha ala ya gboo the person and ebe the person mege call ha maara onye ọwụ ka enwe ike megịnị enwe ihe a na-eme si emenwe mgbe aka ya nwa jiri kpewa Adanne di so ngwa ọchịlata juori ya dọkụmentị ebe di ya zụrụ ala ka ele ma ga-ewere n'otu were biri ego ọre ya ere Adanne di esa ala elek na ihe di ya zụrụ na ọ have lot of land somewhere ya jụọ eso we nwebe ụlọ di ya rụwara kwa di ya si na enwere ụlọ ya rụga ọrụ ya wahụ ga maka ya asụ ụlọ gịnị na ahụrụ ụlọ ese plan sị gị na enweghị and ihe Adanne di ekwughị na meeting akpere na meeting ya na-ekwu na meeting chịta dọkụmentị ya sị mba na enweghị na ọ naanị ha plot of land ka di ya zụrụ ya etinye sọwashi na ọwashi na di ya zụchagbuola ala ma ọ zụọla at least 4 or 5 places na ọ gwara ya na ihe jighị dị dọkụmentị apụtara na ọ gwaghị ya na ọ dị na ọ gwara Adanne di esi na enwe mgbe o jiri like na ọ chọrọ iji ọsụtụ ige ọgbaghara na ezinụlọ na ya ga-akpalite di ebe ọ nwụrụ bịa ọ bịakwuo ebe na ebe ọ zụrụ ala ụmụnne m na steji n'ugbo ka nọ ruo one day
di ya kpọọ ya na fon, Joyce ọ na-alone ya sị yes. Di ya sị na o mekwele ka mmadụ mara na ya kpụrụ ya ka ọlụnụ na Daniel orelizierele ya property ya gwazi ya di ya nwa tiwe na otu obi na-agwa ya na ihe nnọọ gem na ya thank God na ọ ka dị ndụ kọwaziere na adanne ya sị na naanị ha zụrụ na ọ ha plot of land na enwe ebe ọrụ gị ụlọ ma ọ fọzikwe. Ọ sị ya sị oke kwụchara ihe mere na meeting mgbe ka di ya nọrọ kpoo diọkpara nne na fon si ya dị sorry na enweghị ihe ya chọrọ ịchọpụta na ya chọpụtakwala m ya mana ha nọrọ like enweghị ihe mere nọ until ya bata na nwaanyị mba nọ mza last born ha wee kerekwu onye ya na Adanne rụ na mma galagaga gwa Adanne na adị ama mana di rụkwa na ndụ na ihe a niile na ọwụ game. Adanne die akpọbaziele die na fon ha abụọ ihe ha wuzi na onye hụrụ nwanne egbu di ya kpoo ya were nọmba nke ntakịrị sendere Adanne na current nọmba o ji akpọga na Adanne di akpọbazie die gwa dat na ọwụ iwu n'ogo ya nwoke o cheta kwucha bịa sọmara eziokwu ya ma nwụdụrụ n'ọnwụ n'eziokwu na ọ gara ịkara mma Daniel dịka mkparị ọ kparịrị ya n'ezinụlọ nna mụrụ ya. Di ya si ya lọta na ihe ya ga-eme ya ga-break record ya ga-create history na ya chịrị dọkụmentị ala niile ya zụrụ chịlara nwunye before ya na-alọta ma ọnwụ ya mmadụ ka nwụ na ọ chepụtala atọ ya afọ abụọ ụlọ enwebe onye nụrụ ma ọrụ gakwa ụlọ n'eziokwu ma rere ụlọ ele ihe ọ bịaga ozugbo na-agwa ya na na ọ hụrụ ụmụ ya ekwu na onye gbara nwanne ya nwoke nzama na ọwụ ihe ọjọọ kama ya ga-anọ on her side asa Adanne di na ụmụ nwaanyị ibe na-eme ka ha please Adanne di ha ọbịa nga na fight ya na ya na abụọ ga fight ya to 6 feet this and that na nwaanyị mba nọ na mlele na mgbe ụfọdụ ụmụnne anyị n'ala bekee na-enweghị ha jiri nwunye ha kpụrụ mana nwaanyị ahụ mụrụ ha ụmụ nwaanyị ahụ ihe niile ha kpatara ọ ga-ebu ya ala ụmụnna ya ihe niile nwaanyị kpatara ọwụ ụmụ ya ka ọ kpagara. For example mee dochie ego a niile nyugo popopopo ọwụkwa ụmụ ya ulu ka ọ ga-adọsara enwe mgbe ọ ga-eburu ego a niile bula ya ụmụnna ya ọ dịghị possible ọwụkwa ụmụ ya nwekwe ya ọwụkwa ụmụ ya nwe ya mana ke ya ulu kpatara a ga-eke ya ụzọ abụọ ọchị enye ụmụ ke ya ulu ụmụ nwunye ka eshi mụrụ ya enye ma ọ chọkwara ihe inye so ọ na-ewe iliri ihe niile tụọ nwunye eke abụọ no problem na ọwụ African man ọwụ ndị polygamous family ọwụ tọnisha dịka nwoke na-eke obi ya mana ihe niile ndị omi a niile nwe maka ha ji aka ha kpata ha niile nọrọ n'aha ụmụ ha na onye ji mgbe ụfọdụ ọgụ enweghị isi ihe a niile tige eme ego a niile n'ugo buruburu na ọwụkwa ụmụ ya na ya ụlọ mụrụ nwe ka ọ ga-ebulu ụmụnna ya ọwụkwa ụmụ ya ka ọ ga-ahapụrụ ihe niile. Ụmụnne m ọ sị m gwa ụmụnne anyị ndị n'ala bekee na ọ bụrụ na nwaanyị mụọra ṅụ nwa ga-ezụwa property gị na nwunye ṅụkọrọ nwekwe na property ịzụga ma ego ịkpaka ma gịnị ma iji hụ ụmụ mere next in line na ọ ga-enyekwa nsogbu. There is no other better person to trust than your own children ụmụ gị. Enwe mgbe nwunye m ga-ebu ihe kparalawa ụmụnna ya na gị biko gị na nwunye m sere okwu unu serecha but mee ka ọ mara ebe ihe ndị kpara nọ ọhịa ọsọ mbịa ji ọnụ udo dịrị ọnụ.